okenye lonye n'aka ekwesịrị ịnyụ n'ahịa ọ bụla onye ọ ga-ekwe onye ka ga-ajụzi ese nọ asị na onyinye Chukwu ebuka na onye ọbụla ji nke ya dịka ike aka ya sịra egwu anyị si n'aka araka egwu anyị si n'aka araka na-anụ naanị ihe na-ekwunu egwu anyị si n'aka araka o wee bụrụ ya ka mụ na-ekwunu egwu anyị si n'aka araka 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 Danelo gịnị ka ị ga-alụmalụma unu afụ na nwa abụda Danela si gị gụba akwụkwọ unu mana Danela gụkọlọ n'akwụkwọ Danela si gị zụbazie n'afịa unu afụ na Danela jụ ezi nwa gịnị ka ị ga-alụbazi na Danu si n'ọbụ egwunya si n'aka arakanụ unu afụ naanị ife na-ekwunu Danu gịnị bụ nke a ezi nwa m gịnị bụ nke a igwe mmadụ ejebegolu oyibo fanata valualu nafu nobili fanata valualu nefu nobili mana gị onwe gị na-ebughalị jita kwa ụbọchị buli bajebe iwe si n'egwu bụ na akalaka gị Danu gịnị bụ nke a ezi nwa m ọ bụ onye melu gị fa ewo nke onye ga-adịle ya o wee bụrụ ka esi agwa m okwu mana akalaka dị n'iche iche asị na onye bụrụ chinye ụzọ gbaba onwe ya n'ọsọ maka na ife amụla mụ ka ife agwọla agwọ mana akalaka kazi ife amụla mụ mbamba fọ dimkpa egwu na bụ n'aka araka m so when we will resume in the secondary level we
have realized the course to read in the school. For an engineer cannot read the course of lawyer and be expecting to have success in his ways. And doctor cannot read the course of engineer and be expecting to have success in his ways. Therefore, don't just be going to school because others are going. Have intention, think and realize your destiny. So to know the course you may read in the school that can be suitable to thy destiny, so to enable you to come out with a flying color. Egwu na bụ n'akara m ọ bụrụ na anyị ga-agụ akwụkwọ mana o mesịa na m ga-agụ n'akwụkwọ ọ bụrụ na m ga-azụ n'afịanụ mana o mesịa na m ga-azụkwa afịanụ mana egwu a bụkwa akara aka egwu na ọ bụ n'akara m egwu a bụkwa akara aka egwu na ọ bụ n'akara m asị n'anya nwanyị rabụlụ mmadụ mana onye ọbụla malụ nke alụ ya chọrọ na mmadụ ọbụla rabụlụ mmadụ mana onye ọbụla malụ nke alụ ya chọrọ ọ bụ nwa ka ọ bụ ego ọ bụ ego ka ọ bụ nwa onye ọbụla malụ nke alụ ya chọrọ chinye m fabọ afana bọdem nke onye chọrọ ka onye na-ayọchi ya ọgwụ gbasa anyị jelu nzukọ nne m ụlụ mụ na nwa nọ ya nne m ụlụ mụ na nwa nọ ya mana ụmụnne m n'afọ zuloke Danelu gịnị ka ị ga-alụmalụma na-afụ na nwa bụ Daniel Daniel asị gị gụba akwụkwọ unu mana Daniel agụkọlọ n'akwụkwọ Daniel asị gị zụbazi n'afịa n'afụ na Daniel ajụ ezi nwa gịnị ka ị ga-alụbazi na Dana si n'ọba egwu nye si na kelekenu n'afụ na n'ife na-ekwunu ụdanọ gịnị bụ nke a igwe mmadụ ejebegolu oyibo
Fanata valwalu nefu nobili, fanata valwalu nefu nobili. Mana gongwe ginebu alijita, wabasibuli bajebe. Wesine gubu na karakage, happy akojebe o danongini bunka. Ezi nwa monye melugifa, ewo. Owe bulu kesi agwamoku. Manonye mutalu nwane meri. Yabike tufula yao kama bebeli ebele gobali nyofodi ma makana tata bubosi echi bubosi ozono mana mili kwadolizo Welikobu no manzozi Okwadosie ikuke kusasia ya Egwa no buna karakamu Egwa no buna karamu Mama mu golu mofo kanjebe gum Papa mu biko golu mofo nenu wa kanjebe Oga delegi ma Abulu na mu gagu akwukwo Nwelo nsogbu Imano mesia na mu gagu akwukwo Nwelo nsogbu nwa m gaa n'iru Abulu na mu gazu na fia Mano mesia no na mu gazu kwa fia Nwelo nsogbu nwa m Mana egwa bụ kwa karaka Igba Egwa bụ kwa karaka Egwu n'ọbụ na karamu Igba Egwa bụ kwa karaka